ọzọ bụ nnukwu emume obodo niile dị na n'Igbo na-eji ọzọ bụ ejiji ndị Igbo na-eji maka onye chiri ọzọ na-enwu obodo niile dị na n'Igbo nwere kabas eji ọzọ ụfọdụ na-eji ọzọ na nwa ebe ụfọdụ na-eji n'okenye tupu ibulu igwe maọbụ eze na n'Igbo na ị ga-ejilile ọzọ tupu ibulu eze maọbụ igwe ịbata na n'Igbo tata na onye ọbụla chiri ọzọ nọ na-enwu ụmụnna ya na-aṅụle si n'ọzọ batago na beba ejibe ọzọ na n'Igbo bụrụ egwu niile ka ọzọ na-agba egwu ubio ka ọzọ na-agba ya ka o ji bụrụ ọzọ onye chiri ọzọ bata n'ife bụ na ị na-eme malụ na ị ga-anadị ya nri tufuo metụ ife bụ n'ọnụ ekike niile na-eke na n'Igbo ekike ndị ọzọ na dị iche otunye ugwe n'ugo n'isi gbara owulu n'ụkwụ ị ga-abụjebe na-echi ọzọ si ka ijebe ebe na-alụ agwụ okwu inu Igbo gbulugbo ụbọchị chiri ọzọ nwayọ na wulu iwe dị egwu na omeleme ndị ọzọ bịalụ n'ike m na belichere na ba ṅụjara ọzọ onwe ya erike udene kalarụ na-eli ozu n'ọbụ nkwọ na-ebu egbe ugochalacha na-eji iwe onye nwere ego na-echi ọzọ ma chi gị chiri gị ọzọ nwayọ Chukwu chili gị ọzọ nwayọ ma chi gị chili gị ọzọ nwayọ na ụmụ awụlọ anyị kwadoro gị na gị bụ ọzọ onye nwere ego na-echi ọzọ anyị kwadoro gị na gị bụ ọzọ onye nwere ego na-echi ọzọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya nnọọ ọzọ nwayọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya nnọọ ọzọ nwayọ udele kalarụ na-eli ozu n'ọbụ nkwọ na-ebu egbe ugochalacha na-eji ibe onye nwere ego na-echi ọzọ ma chi gị chiri gị ọzọ nwayọ Chukwu chili gị ọzọ nwayọ ma chi gị chili gị ọzọ nwayọ na ụmụ awụlụ anyị kwadoro gị na gị bụ ọzọ onye nwere ego na-echi ọzọ anyị kwadoro gị na gị bụ ọzọ onye nwere ego na-echi ọzọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya nnọọ ọzọ nwayọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya nnọọ ọzọ nwayọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya nnọọ ọzọ nwayọ ọzọ ebede ọzọ nwayọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya Uchenna nwa ebede ọzọ ebede ọzọ nwayọ kedu onye gbalụ mgba na mmadụ ekoro ya ọzọ nwayọ n'ụmụ awụlụ ọzọ ebede ọzọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya ọzọ ebede onye gbalụ mgba na ọzọ Uchenna ebede onye gbalụ mgba na mmadụ ekoro ya ọzọ ebede n'ụmụ awụlụ onye gbalụ mgba na mmadụ ekoro ya ọzọ nwayọ anyị kwadoro gị na gị bụ ọzọ onye nwere ego na-echi ọzọ anyị kwadoro gị na gị bụ ọzọ onye nwere ego na-echi ọzọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya ọzọ nwayọ onye gbalụ mgba na mmadụ ekoro ya ọzọ nwayọ High Chief ọzọ Uchenna ebede ọzọ nwayọ na ụmụ awụlụ gba gburugburu Chief Executive Officer ọzọ nwayọ Nigeria Limited Chief Executive Officer ọzọ ebede Nigeria Limited odogwu na ụmụ awụlụ oke nwa Prince Malaika na ndị egwu ya na-ekene gị iwezika nkenele gị ezigbo nna gị fụ n'anya let me start ọzọ Jeremiah ebede ezinna ka anyị jeghị nke ọma may ya jetuso rest in perfect peace amen igwe ezigbo ka anyị kenele gị nne nwụrụ ọmụmụ Mrs. Uju and Ebenem Sister to Chief Boniface and Ebenem ọzọ ebube Chukwu ma wuli niile jide ebube ọzọ ebube Chukwu nye gazieli gị o wee sịkwa ka anyị kenelie Chief Obiora
eze aka bekwe St. Mama Nigeria Limited mma ejigbo agụ nke isisi n'ụmụ uchu mma ejigbo agụ ndị ilo si na ọ dịrọ nkọ ha St. Mama ọzọ bere si ka nkene ọzọ nwayọ n'ụmụ awụlụ ọzọ nwayọ na awụlụ ọzọ nwayọ na awụlụ anyị si na ịgadị ọzọ nwayọ na awụlụ anyị si na ịgadị ọzọ nwayọ na awụlụ ọzọ nwayọ na awụlụ ọzọ nwayọ na awụlụ anyị si na ịgadị ọzọ nwayọ na awụlụ anyị si na ịgadị ọzọ nwayọ na awụlụ iwe si ka ikenekwu olu gị Chief Christopher Ndubisi Ikenga na ụmụ awụlụ ojikolota eme ọkọ Pinnacle Hotel and Suites Ọka Ikenga ezigbo mmadụ ọzọ nwayọ si ka nkene gị kedu maka your senior brother Chief Emmanuel Ndubisi ụbaka na-agba n'udu mmiri ma n'ọkọchị ụbaka na ụmụ awụlụ ndị ọma ya gazi elu unu anyị wee na-ekerekwe High Chief Azubike kwa ọzọ Ide Global adịghị na-egbu ogbe ọkụ na-enye ife Ọka North and South Chief Executive Officer Oye Magnet Maritime adịghị na-egbu ogbe odogwu n'ụmụ awụlụ dagasịrị gị Chief Charlie Anemenem ono jamu oboli n'ụmụ awụlụ odogwu dagasịrị gị Chief Sunday Anemenem ideji ogwugwu n'ụmụ awụlụ ọzọ nwanyị si ka nkenelie all the members of Anglican age grade n'ụmụ awụlụ nke onye chi daselu ndị ọma Anglican age grade ndị eji eje mba ha ya gazielu unu Prince Malaika na-ekenekwu unu ndị Anglican kedu maka Chief Ifeanyi Agụ Enwelu Chairman Anglican age grade Lagos branch odogwu Agụ Enwelu mụ na gị na-abụ gbalụ Ndubechukwu Prince Malaika na-ekene gị odogwu onye ọ ga-adịrị mma ebe isi na ọ ga-adịrị m mma agam n'iru gị ga-abụkwa osimiri Agụ Enwelu n'ụmụ awụlụ Chief Mike Anemenem n'ụmụ awụlụ kedu maka Mr. Ebuka Ododo Young Money n'ụmụ awụlụ Ebuka Ododo nya kazili gị the Young Money Ifeanyi Nweke Future King n'ụmụ awụlụ odogwu Future King nya kazili gị Ifeanyi Nweke Ndubisi Eke emezie nwa Abuja n'ụmụ awụlụ nneneta ọkọ ọzọ nwayọ n'ụmụ awụlụ nwa Abuja Prince Malaika na-ekene gị ọgọ bụ chi onye ezigbo nwanne mama ụmụ ejima nwunye ọzọ ebere n'ụmụ awụlụ ndị ọma ya gazi elu no ọzọ ebere wee sị ka kenelie ndị nwadị anị ya Kendos Nigeria Limited Ugochimala eze n'ụmụ awụlụ ọzọ ebere sị ka nkene anyị wee na-ekenekwe Mr. Abuchi Nweke aka ekpuchi ọnwa n'ụmụ awụlụ gba gburugburu nwoke nwadị anọ ọzọ ebede ọzọ nwanyị si ka nkene kedu maka Chinechere m Chioma Ọwa Jankara nke izizi n'isi agụ Ọka ọzọ bata Ifeanyi n'isi agụ odogwu ya gazeli gị Jankara n'isi agụ
anyị wee na-ekenekwe Chinonso Great landlord n'isi agụ ọka oke nwadịana landlord Prince Malaika na-ekene unu ndị ọma Prince Malaika wee na-ekene Chief Udoka Ofora agbala ọka niile jidi ebube Chairman Market 6 the Coca Market agbala Holdings agbala Umuoruka Village ọka Odogunya Gaseligio Chief Udoka Ofora agbala ọka Odogwu anyị were ekenekwe mmadụ abụchi ata Abu Foundation eze nke ya na-ede n'Ụmụzọcha Village ọka cross n'Ụmụzọcha Abu Foundation eze nke ya na-ede Odogwu na-apụ mmọnwụ na-apụ apụ Prince Malaika na-ekene Odogwu ọ ga-adịlịghị mma n'ibe ọmụ ị na-emelu m n'ụwa Abu Foundation ewere ekenekwe Emeka Frank Anago Mekoyo n'Enugu steeti oke nwasị ọgwụ eje Odogwu na mgbidi Mekoyo Prince Malaika na-ekene asị m na ọ abalị Emeka Frank Anago Mekoyo n'Enugu Okafọ mmadụ abụchi Shawama Delight n'Enugu Number 1 shawama iwe n'ụwa niile Delight Prince Malaika na-ekene ndị ọma ọnwa gara egbu n'ugolo na na-akpọka nkụ ọma mbụghị n'udu mmiri na na-adịka nlo Shawama Delight olaka agha anya ọlaka anyị ya osuke imi ọ ga-adụrụ ụmụ Odogwu Obinna Okonkwo Nzeri Madrid Asia Nze na Manila mbụba n'ibo niile jide ebube Nzeri ma ya Gaseligio Amobi Ebudide Akamala n'ụmụ ogbu ọka nnedeta onye okwu mgbulu dike na social enwe ike Akamala ọka ọ ga-adụla owu mma na-abịa na anọdụ n'ụbọchị mmadụ kwa Akamala anyị kwadoro gị na gị bụ ọzọ onye nwere ego na-eji ọzọ anyị kwadoro gị na gị bụ ọzọ onye nwere ego na-eji ọzọ onye gbalụ mgba na mmadụ ekolo ya n'ọzọ nwayọ onye gbalụ mgba na mmadụ ekolo ya n'ọzọ nwayọ Oye m Uchenna Nwebede Odogwu ọzọ nwayọ n'ụmụ awụlọ mụ na gị na-abụ na-adị na mma anyị na gị na-abụ na-eri nwanne ọgụ imelu na-egwu m ọzọ nwayọ na ọ dịrọkwa nchezo ọgụ ibe niile oke na-eme maka na ọlụ dị mma nwere ụgwọ ejetela ụbọchị ijele egwu n'Isheri idugidela ego ji ụtụtụ wee foo agụ enwelu ụnụ ma awụrụ gị na agụ enwelu ogbolu ma ozu ndị ọma ọ ga-adịrị mma mụnụ na-agbago ndobe Chukwu maka na onye na-eme ka nsi eme ọkwa ya ga-abụ ọyị ma ọma o jikọlọta eme ọgọ ike nga na ụmụ awụlụ nwanụbaka na-agba n'udu mmiri nwanụbaka na-agbakwu n'ọkọchị kedu maka ji Chief Azubike nwe egbe ọzọ oyi ma gị na-etu Odogwu
Ide global ya dị kedu maka ebuka ọdọdọ Young Money n'ụmụ awụlụ Chukwu ebuka ọdọdọ Ifeanyi Nwokoye n'iya dị Future King na awụlụ Odogwu Future King bụ Wabuja n'ọga dịrị gị mma Uchenna Nwebe na-erike Chifudoka ọfọrọ ha agbala ọka na ya dị Chairman Market 6 ụmụ ọrụ ka isi eje agbala Holdings Chukwu Foundation Odogwu Cross n'Ụmụzọcha Eze nke Enene Abu Foundation Cross n'Ụmụzọcha onye ọma Mekọyọ n'Igadio Mekọyọ n'Igadio Emeka Franka N'Ugwu steeti ka isi eje ọgọ ndị agbụdo ka na-akpọ Odogwu Mekọyọ Mekọyọ n'ọga dịrị gị mma onye ọma Mekọyọ n'iya dị Odogwu Mekọyọ nwa mama Mekọyọ n'iga dị Oyimokafọ mmadụ abụchi Shawama Delight n'Enugu Shawama Delight n'Ọka Delight n'iya dị Shawama Delight bụ ebe a nọ o nwere onye gị na-abọ n'azụ Shawama Delight bụ nọmba 1 ịma na ndị ọzọ babazụ Shawama Delight n'Enugu Shawama Delight ga-adị Odogwu Shawama Delight Delight n'iya dị ezoghị m obi n'Okonkwo Nze Madrid na ndị Igbo Chief Mbụba na ndị Igbo Nze n'Eshia n'Igadio Eshia Rima natago Filipini oge ibi ebio Oze bede na muluo Ọzọ nwayọ n'ọga dịrị gị mma Anyị na-aga gbakọ ndụ